As you can see, where I am now, where I am now is the tomb, the grave, the tomb of Eri. The tomb of Eri. That is where we are now. The ancestral tomb where Eri was buried. I'm at exactly in a very thick bush where Eri was buried. Today is going to be, just follow me. I'll be showing you some things. This is where Eri was buried. This is the tomb of Eri. This is where we are now. Eri. Chukwu okike abịa mapụrụ ime ife niile. Gị onye kere ihe niile ekere eke ma gị oge bụ onye a na-eke ya eke. Gị onye nwere mbido nwere ọgwụgwụ. Gị onye kechara ịbụ ụmụ Igbo site na ndị nna nna anyị onye anyị nọ na n'inye tata bụ Eri. Iwe sị na anyị nwa bụ ndị ga na-aza afa gị nwa bụ Chukwu n'ụwa gbaa gburugburu. Iwe sị anyị zaba ụmụ Chukwu, anyị zaba nwa Chukwu, anyị zaba ike Chukwu, anyị zaba ọlụ Chukwu, anyị zaba ugo Chukwu, Chukwu Emeka, Chukwu bụ ike m, Chi bụ eze, Chinyere. Ọ gị nyere afa ndị a niile wee na-aza ya. Ụwa niile webụ n'ebe a ka idebere ihe niile iji wee kụọ ụwa.
ma n'otu ihe maọbụ ihe ọzọ wee bụrụ na agbapụrụ anyị anya mana tata na ya fụgo ebe nya bụ mmiri na obido wee maba anyị ọnya ka anyị ji wee gbakọnyọ tata wee bịa gbaa gị okirikiri ebe a ife a ji wee gbaga okirikiri n'ọngụ gwakwara anyị sị na ekpere na-abụ ka ọ na-onwe ewu nwogbuo n'ala ọṅụta nne ya ala ọkwa nya ka anyị ji wee bịa tata bụ ụbọchị eke ife anyị ji n'aka abụọ ọdịnala jikọtara Igbo bụ ọjị nke unu gwara anyị nya ka anyị ji ekwu okwu ọjị bọọdụ mma juru nya bụ ana Igbo nke anyị nọ n'ime tata agwesị na ya bụ oge kara aka n'olukwana nọọ mberede nyiri dike ma nọọ mberede ka eji ama dike ife anyị bịara tata bụ na ebe ahụ ịgbadoro ọsọ wee bịa sị na ebe aba ana anyị na ya abịago ka anyị were ife idebere anyị ana ife a bịara iwere tata bụ ụbọchị eke bụ mbido izu ndị Igbo maka abịa na ana Igbo n'ụnụ gwara anyị na-agba n'anọ ka ọ dị tata bụ mbido izu ndị Igbo na anyị bịara tata ka anyị werekwa ihe niile nke unu debere bụ ife ọma niile nke unu debere anyị nke ndị ilo bịa napụ anyị maka na ị gwara anyị site n'ọnụ ụnụ maka na ụnụ nwa maka na ife ọma si n'aka ụnụ abịa ụnụ gwara anyị na kama okwu si n'ọnụ gị bụ eke kere ụwa pụta agaghị emezu n'eluigwe n'ụwa ga-agabiga wee na-ajụ gị na Igbo okwu ọnụ gị iji wee kwuo okwu dị otu a iwe si na okwu ọnụ gị bụ na ndị ala ọzọ agaghị abịa nara anyị ala nke aka anyị a na ndị ile agaghị abịa megide anyị n'ala nke aka kama na anyị ga-enwere onwe anyị anyị wee na-asị ekekere wee bịa isi na kama okwu ọnụ gị agaghị abịa na mmezu n'eluigwe n'ụwa agaghị abiga anyị wee sị n'eluigwe n'ụwa agaghị agabiga kama na okwu ọnụ gị na ọ ga-abịa na mmezu n'ihe anyị na-ekwu okwu bụ ndị niile na-eme okwu ọnụ gị ya nseke ndị niile pụtasị anyị na ọha nwa bụzi eze chefuo na ọgịbe ekekere ụwa bụ eze wee sị na onye ọbụla ọzọ kwụrụ ọtọ fe enwutuo ya ndị ahụ ka anyị na-ekwu okwu banyere ha tata si na ọ bụkwa na anyị ji egbe na anyị ji mma na anyị aka agbatụsigo ndị a mana anyị ejiri egbe anyị ejiro mma n'ọnya ka anyị si wee bịa nọọ n'isi iwu na ife mere na tutu ama bụ na a ga-eziri gụwa igwe kpatara na ada arapụ isi aka were agba ụrịọm na ụnụ kwu na ada agụghị isi anụ n'ite ọnya ka ha ji wee bịaba tata were ekwu okwu maka ndị a niile dị iche iche ndị na-agba mgba n'ụzọ dị iche iche ndị bịara ka ha nara anyị ihe nketa anyị nwoke eke nọ nafa nwoke ori nọ nafa nwoke afọ nọ nafa nwoke nkwọ nọ nafa nwaanyị eke nọ nafa nwaanyị ore nọ nafa nwaanyị nkwọ nọ nafa nwaanyị afọ nọ nafa anyị sị nafa niile ga-eji anazelu mmiri ha ga-eji anazelu mmiri ha ga-eji anazelu mmiri ha ga-eji anazelu mmiri eji wee kwu ya ugboro ịnọọ na ha ga-ezelu na eke zelu n'orie zelu na afọ zelu na nkwọ mana okwu ọnụ gị bụ ekekere ụwa na ọ ga-abịali na mmezu ekekere ụwa ọkwa ka anyị chetakwa na ibu anyị ụzọ mara ihe ndị a niile na ọgụ a na-ekwu okwu na o nwere onye iwepụtara o wee buru ụzọ ana onye bụ ụzọ ọgụ abụ olu gị nwoke abụ Maazị Nnamdị Kanụ onye ndu onye anyị na-afụbeghị ụdị ya mbụ kamgbe eji wee kọwara anyị akụkọ afụdoro ebe edere ụdị mmadụ a n'akwụkwọ o wee bụrụ n'oge nke anyị a ka ị mere ka anyị fụ ụdị ndị a iwe gụọ anyị afa nke dị oke ọnụ ahịa isi na anyị bụ ndị indigenous people of Biafra o wee gwa anyị that before us there were none like us and after us there will be none like us that after we might have gone that humanity will seek to see people like us again but they will not see us iwe kekere ụwa ebe ọ bụ na ịrọpụtara anyị n'oge generation nke anyị a n'oge ọgbọ nke anyị a na ị ga-eme ihe ebube nke dị oke ọnụ ahịa nke a na-emebeghị n'ụwa mbụ ụmụ gị abịakwa na-ekekere ụwa ụmụ gị abịa na tata bụ ụbọchị eke gị onye na-amụ anya n'okwu ọnụ gị fụ na ọbịa na mmezu iwe sị anyị bụ ndị na-echetara gị ihe anyị edere na du ọkpọ nye ka anyị ji wee na-echetara gị n'isi na arịọ na anyị ga-arịọta anyị chọọ na anyị ga-achọta anyị kụ anyị ga-emeghere anyị ụmụ gị abịakwa na-ekekere ụwa tata bụ ụbọchị eke dịka anyị na-akụ meghere anyị dịka anyị na-achọ ka anyị chọta ekekere ụwa dododo ka anyị na-arịọ gị anyị amarakwa na ebe anyị ebido ọkwa na ụmụaka ka anyị bụ na-asa arụ n'afọ n'afọ mana gị bụ onye na-eme ihe niile chetakwa na ọgịbe ekekere ụwa ka anyị ji wee ṅụọ iyi anyị ji gịbe enu wee ṅụọ iyi were gịbe ana wee ṅụọ iyi were mmiri ṅụọ were ikuku ṅụọ wee sị na ụmụaka niile akpọrọ ha ndị volunteers ndị na-eso Maazị Nnamdị Kanụ n'azụ na ha ga-adị ka echi na echi ada abụọ anyị sị na ọ bịara egbu ha ga-egbu onwe onye ụra na-echara anya wee sị na isiba na awa aja onye a ga-eji isi nke wee chụọ mmadụ ọbụla ọsọ anya bụrụ gọvanọ ọsọ anya bụrụ elda ndị na-agbọ ndị na ha bụ airlines nke si na ife anyị na-ekwu okwu ebe a na nke unu nyere anyị na ya agaghị anọ n'ime ma ọ na ọ gaghị enwe isi anyị sị na ha niile ga-ebeta isi bata ihe na ya ga-enwe isi anyị sịrị osisi ọ na-afụrụ ụmụaka ma ọ bụ anyị niile nọ ebe a wee tụba nkwe anyị sịrị egbe eluigwe si n'igwe gba aka ọ bụrụ ya n'ukwu tụwa ya n'ala anyị sịkwa na ụnụ kechara ụbụba ụnụ fụrụ ụbụba wee baa ya afa wee sị ụbụba ọ nazichara imi nya tụwa ya na-arụ ya maka na ọchụ nwa ọkọ nwata na nwa ọkọ nwee ngwa ọsọ ụnụ gwara anyị na ụnam na-ada egbu ebe n'ebe kama na ọ na-abụ ụnam na-atụsị ọ na-ebe n'ebe ọnya ka anyị ji sị na anyị ga-azụ ka afịa mana anyị ga-ana ka afịa n'ije a na anyị ga-agba
ka nkwụ ma ya agba ka ngwọ nọ ife anyị na-ekwu okwu ya anyị ma na aja anyị ma na ọgbaguru ga-enye mkpume mana ọ ga-anya uri ya na akpana maka na aja adịghị egbu edi dịka anyị jikọrọ aka ọnụ tata ekekere ụwa si otu a wee gbaa na niile ebe ala Biafra niile okirikiri adị n'ọgụgụ bụ eriọ gị butere ụzọ ọgụ a bute ụzọ ọgụ a onye ọ na-ekwetara n'ife a na-ekwu kutue ka ọ nwụọ ozugbo ị gwara ife ọ na-ekwu na ị ga-eme ka ọ bịa na mmezu anyị ekwuo na-ekwubie si na otu a ka ọ ga-adị tata bụ ụbọchị eke n'afa Chukwu okike abịa mapụrụ n'ife onweghị ihe ọzọ Chukwu oke nke abịa ma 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 ndị bụ na ndị egede ndị ichie ndị nwe ana ndị ọkpụtọrọ ọkpụ